Ndị be anyị, ekene m ụnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m ụnụ ma kene ihe na-emere ụnụ ihe. Ana m ewetara gị okwu mmalite nke dị n'akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa, nke na-asị, onye hụrụ ụkwa dị n'elu, ya hapụ ya aka, maka na e were osisi dụtuo ụkwa, ọ gaghị aka aka wee daa, takwara onye ọ chọghị ịdara. Mgbe ahụ chi ọjọọ arịba ibe ya elu. Onye hụrụ ihe ụwa, jiri nwayọọ sowe ya, maka na o jiri ngwo, o fuo ụzọ. Ma tupu ọ chọta ụzọ, ndị ji nwayọọ eruola. Onye hụrụ ụkwa dị n'elu hapụ ya aka, mgbe ọ hụrụ onye ọ chọrọ ịdara, ọ kaa aka wee daa, maka na ụkwa ruo oge ya, ọ daa. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya, Ọ Daa. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị, ụbọchị nta ka anyị chụọ n'owere nchi. Ndewo, ka o mesịa.